Good morning, ma. Good morning, my dear. Nda. Good morning. Maka anyị ga na-asụkwa. Ka akọwara anyị onwe gị. Okay. Deje na ụmụnne m. Thank you. Ọmụnwa bụ ihe eji nwalụ m n'aka m oge n'Enugu steeti na Anambra bụ mmiri ndụ nwanyị bụ ife orimiri. Ụfọdụ makwazi m na mmasị na chi ijele nwanyị nyanwa ka eji malụ mụa. Daalụ na ekene m. Daalụ sọ. Ị akọwala anyị ihe ma maka ọgbanje. Ụmụnne m, eziokwu aja anụ ọgbanje esika, ọgbanje karịsie ike. Ọgbanje karịsie ike. Ụzọ ọgbanje were erika. Enwere ọgbanje gbalụ, for example, na nwaanyị bịa na-amụ nwa, ọ mụọ na nwoke ọnwụọ, ọ tụkwala ime ọzọ chọkwa ịmụ mụọ na nwaanyị ọnwụkwa, ọ bụrụ ofu onye ahụ na-abịa eme ihe niile ahụ. O nwere iyi ndị be anyị na-adị na-akpọ ha kpọasị gị na ịgbalụ nje ịgbalụ ugboro na asaa ọ nọvụghị. Ịghọta m? So ọgbanje nke ahụ ihe eji eweta ha wee nọrọ. Ọ ịpụta ibelu mbọ aka ha, belu mbọ ụkwụ ha, belu ntutu isi ha, ije chọwa ụgwọ agbalụ n'ogolu 1 year or 2 years mana egbukefubeghị n'ụgwọ ahụ. Ije weta akịrịka ụgwọ ahụ, iwetakwa akịrịka ahụ, iwe ya mvọ ahụ n'ime ya, ihe kodo ha ncha, ihe kodokwa ya na-egwu adati na amụsụ a na-ama ha fensị. Na ọgbanje nke gị enweghị ike ịgafe n'elu ụgwọ nwa ya bụ ị ga-eji wee jide onye ahụ ọnọghị ọma nwụzi ọzọ ma ya bụkwazina na ọ fụtakwaziri ọzọ. Then abịakwazi ewezie ọgbanje uchichi. Ọgbanje uchichi ahụ bụ ndị nne nwanyị, ụfọdụ ndị nne nwanyị na ndị filo na ha akaghị eje ajụ ese mara ihe nwa ha na-etiri mkpu n'ime aghachi. Chiji mkpu aghachi, nwatakịrị eke ha ala ụla, nwatakịrị na-eti na-ekpughe aka bambambamba, ọ yikwa na ha apata mmiri nsọ vewe. Instead ha ga-ebini jee jụọ ese. Ihe eji emekwe nke ahụ dịkwa obelekwa. Nke ahụ bụ ịbata ibini ozugbo, iweta nzu, iwetakwa nzu, ịka ya na ahụ aja gburu, kacha ihe dati ọgbanje ahụ na-abịa eyi egwu bụ ebe o si bịa ụwa. Nzu bụ ị ga-eji kachie imerụ ma ahụ ọ dị na ịkachikwe ya, ịbịazie n'ọnụ ụzọ ahụ ụlọ ahụrụ, weta mkpụrụ ose ya 7, wetakwa mkpụrụ ose ya 7 na-ewusa n'ọnụ ụzọ ahụ. Ekwensu ahụ enweghị ike ịgafe ose ahụ bata. And ị na-ekwe awụsacha ose, were azịza ahụ eji aza ezi igwu mbọ n'ọnụ ụzọ ahụ, o nweghị ike emeta ihe ka ọ krọs tabakude ya nọọ ya wa. So ọgbanje dịsi n'iche n'iche. Daalụ my dear. Onwe ndị na-ekwukwe na ọgbanje bụ ezigbo ihe, ndị nwere ikwu maka anyị. Nwanne m nwoke, ọgbanje dị n'ụdọ n'ụdọ. O nwere ọgbanje, o nwere otu ị ga-esoro ọgbanje ga-anọ nna ya, ọ bụrụ ihe ọma dị ọlụ gị. Maka na ihe ọma ahụ ọ ga-abụ dị ọlụ gị bụ na ndị ilo nukwa achụghị, ndị otu gị ekiri ekwe ka ha weta gị. Then na-abịa ihe ọlụ gị shi, for example, na ayịlụ shi like this, asị na oshi nchuchu. O nwere ndị ekwensu na-akpagharị, ndị ọgbanje bala ime ha na mbịa ba n'ọnụ ụzọ mmadụ n'ime nderi na mbịa yụọ shi, ikpoghekwa ụzọ like this n'ibu shi. Ihe a na-akpọ nke ahụ bụ shi nchuchu. Agbara onye ahụ ụchụ nkarị nka. So mana ihukwa ụdị ihe ahụ, ịbụkwala odogwu ikpope ụzọ hụ shi n'ọnụ ụzọ gị, ị na-azụ ịkwachie ụzọ mụchie ya n'azụ. Save gị bụ na chịkwa ya azụ na bed jee dị na ya, mechie ya dịrị wee lahụwa ya hụ, mechie ya gị. Mgbe ị mụchikwala ya gị ahụ na ịnọzi n'ime be gị ahụ, kwado ọhụma. Ọ bụrụ na o nwere onye iwelu nọ outside nọ far place, bụ na o nwere onye iwelu ị ga-akpọ na fon shia ya chọtalụ gị ụdị ihe dị ụta, ụdị ihe dị ụta. Ndị ihe ahụ ọ ka achọtalụ gị, ọ ga-eje chọtalụ gị ntụ ọla
ntụọla nwochoko ntụ ochoko nwoke niile nwanyị na-esi nri n'ekwu o je wetara gị ntụọla ọhụụ o wetekwara gị ntụọla ọpalụ ntụọla ahụ kpuo n'elu isi ahụ ka ị nwee ike megịnụ krọsụọ gafete wee kwadozie ihe ị ga-eji wee megịnụ wee wefu ya so ọgbanje were ọhịa isokwela adọwagodoro gị oche ihe eregodoro ọmamme anything ebe ahụ mgbe ị ga-anọ wee mazị chọpụtazie na otu nke gị bụ otu protection. Daalụ. Daalụ sọ. My dear. Daalụ. Ị akọwakwala anyị ihe ịma maka aja na uru aja bagasị. Ụmụnne m unu abịakwa. Unu abịakwa na mana a ga na-eme ya. Yes. Aja amaka. Aja tọrọ ụtọ. Aja okporo ụzọ mara mma. Ihe eji achụrụ aja okporo ụzọ bụ maka accident, ihe mberede okporo ụzọ. Ya ka eji achụrụ aja okporo ụzọ. Somebody na-eso ụzọ na-eso main road mgbe ọbụla ịnọgidekwe ịkwakọta ibu kwakọ ihe kwakọta ụmụ ihe eji na-adọ ndị ọgba nje mma ịparịa ije dọwara ha n'ụzọ si ha na ị na-agaghị ụzọ a steady na ị na-aga n'ụzọ steady ka unu na-ewechekwere ha ihe mberede okporo ụzọ ịnọgodi n'ime moto ihe mekwe ọ bụrụ sọrọ dị save n'ime ya iji gosi na ị na-eyi okporo ụzọ ihe ha na-eri nka na ihe nwa na-azụ ụkwụ rie ọ nwekere maazị ndị ụkwụ moto gadedịrị n'elu ha na ahụ achara ha ọkụ eyi ahụ ewuru ha ọkụ mana ịbụkwarụ memba ha ịnọ ndekwe na ngote dịrị biskit na ọdụ nnu moto na nchi ha aka ha sị ha ndị okporo ụzọ na-ekwe na biskit nwataala m ha amago na iyere ha ihe wepụ ihe mberede mere kpam ohu n'ime ha sorota ihe ahụ ga-esave your life. Ya bụ aja okporo ụzọ ji dị mma. Then aja oke ngwu nọ n'ime ọhịa. Aja oke ngwu nọ n'ime ọhịa ọ bụghị mmadụ ncha niile na-aba oke osisi. O nwere ukwu osisi ga-abakwute n'ime ọhịa like this ọ dịrị ebube n'ahụ dịrị nwoke anaghị eje nso nwoke chọgodo ịba mma ọ nọ n'akụkụ ọma mbịa face to face wee gbuo mma ọ bịakwa face to face gbuo mma ọ pịatuo ya. Ịchọkwa ịbata oke osisi dị n'ime ọhịa ịnọrụ n'ugbo igbukwe mma pam na uzuzu ahụ nọ n'ime afọ iwe mee ihe ikekwa eme. So onye kekwa eje n'oke osisi dị n'ime ọhịa chụ aja ka akwado onwe ya ọhụma dịrụshọn ya ji mmiri maka na eji mmiri agbanye ọkụ na-ele ije chekwa eri efụta chụcha aja ị ga-achụ ebe ahụ mana aja ya na-achụ ebe ahụ bụ aja siri ike aja ike. For example na onwe nwanne gị nwụrụ n'ike ị na-asị ka ị ga-esi mee ihe a asị gị chọwa akpati ozu gị chọwa nke a gị chọwa nke a gị chọwa nke a gị jee n'oke osisi jee nọrọ ebe ahụ mebinụ chọwa nwanne gị ahụ ihe ọ bụla ị kwukwere ebe ahụ kpọọ ndị the person there onye ahụ gburu nwanne gị so ya ana maka osisi ahụ agaghị aha and ebe ahụ akpọ ndele ihe mmiri ezo na ihe awa amụ na o nweghị ike ịda. Daalụ m na-ekene m ụmụnne m. My dear. Ya kọrọ ya aja mmiri ihe ịma maka aja mmiri. Yes. Unu abịatakwa n'ọzọ. Na-eme na ụmụnne m aja mmiri atọka. Aja mmiri na-enye ọṅụ. Ọtụtụ ndị eze nwanyị mebiri mmiri. Ọtụtụ ndị eze nwanyị anyị fụ bụ ndị otu anyị. Ụfọdụ n'ime anyị mebiri mmiri. Because of mgbe m maara ihe m na-eso nna m alụ ọrụ. Nna m gwara m na nwaanyị nọ na main 6 adịghị eje na mmiri. Mmiri ọbụla na-ekwo ekwo ịnọ na main 6 ịmanga die. Iyiri pantị n'ukwu ịmanga na mmiri. Mmiri efu nwere nsọ mana ụfọdụ ndị eze nwanyị ụfọdụ ndị metọrọ mmiri.
ada amakwụzi mmiri ga-eje kpee ekpere kịta ọnwa ọkụ ọlụ gị ada amakwụzi mmiri ị ga-eje kwuo okwu na ya kịta ọza gị ekpere based on ahọtọ ọrụ akwụ juru die ihe dị na mmiri tọrọ ụtọ aja mmiri amaka ije bife ị na-eje na mmiri arụ ọrụ before ị na-eje na mmiri arụ ọrụ ị ga-eje jụọ ese gbaa afa mmiri kpọọ gị oku ijeza mmiri ije buru ngwongwo na ngwongwo bugelia gwa ya ebe ọ na-akpagide gị ihe ọbụla ị gwara ya ọ ga-emeli gị ya maka na ọnya nwakpọ gị o ji waa n'afa. Daalụ my dear. Daalụ so. Yes. Daalụ so. Anọ mmadụ ịga na mmiri onidi na onye ahụ ga-eje n'aka ya ka nwa dibe gara ma eze nwaanyị ga-eduga mmadụ na mmiri ịchụ aja mmadụ ọbụla ga-agawa na mmiri ga-achụ aja. Yes. Mmiri tọrọ ụtọ ọ bụrụ na ije jụọ ese agwa gị na ihe ị ga-ejije na mmiri ọ bụrụ na ihe ị ga-emenwu by yourself onye ọbụla nwee call ọ bụrụ na ihe ị ga-emenwu na ị ga-emenwu ihe dị na ya by yourself ị nwere right ije die mana ọ bụrụ na ịma mmenwu ihe dị na ya isi onye ahụ gbatalụ gị afa ma na o nwere onye ọzọ spirit gị ri obi gị na ya jekọ maka na ọrụ anyị abụ ọrụ mmụọ onye ọbụla mmụọ gị na ya mkpụrụ obi gị na ya jekọ o sogoro ya bụ na ojighị anything je na mmiri a mana okwugo okwu n'isi gị ihe ahụ o kwuru ga-adị otu ahụ because na mmụọ gị na ya jekọ na o meri gị ha na ọ ga-emete gị so o nwere onye edela afịa na onye aga na-eje di ya. Yes. Daalụ so. Daalụ my dear. Daalụ. Daalụ. Ị akọwala anyị ihe ma maka ikenga nwaanyị a na-enwe ikenga. Nwanne m unu abịakwa na ihe unu bụ bịa tata buru ibu ihe unu bụ bịa tata esika mana a ga na-eme ya. Yes, quite alright. Nwaanyị ọbụla melụ ntọ na anị obodo fa ka m si mata ịlụ agwụ ụmụnna gị ndị ikwu nne gị for example na ịbụ nwaanyị ị na-anụ di ndị ga-abịa rụrụ gị agwụ bụ ụmụnna gị na ndị ikwu nne gị na ndị di gị ahụ ha bịa arụ ọrụ gị agwụ eji asị na nwaanyị na mgbara ọgwụ nwaanyị na-ada mmiri so arụchalụ gị agwụ ahụ adishọn imerụ ntọ na anụ obodo kọlchọ obodo hazichieli gị gị maka ọ dịzịrị ị ga-eje gbaa afa ịgba afa agwa gị si gị na alụsị dị otu a dị otu a na nke a na ijiri ya na-arụ ọrụ na ọ ga-adịkwa mma na ọ ga-ebutekwa gị connection na ọ ga-ewetakwa gị ihe ọma then ijebe iji ya and o nwere otu ọzọ ị ga-esi wee nweta dị ikenge na-abụrọ gịnị na-abụrọ ịtụọ ikenge ijekwuru ndị alụsị a ha agwa gị gị jee chọba ikenge gị na ha ga-akpazi agwa gị ụdị ikenge alụsị ha na-eri agwa gị ya then ije chọba ndị na-atụ ikenge atụtalụ gị ya ọ bụrụ na atụtaziri gị ebuli ebu etilufa fa ga-ebuzi ebukwu ya n'ime alụsị ahụ gwa gị deeti mgbọsị ị ga-etinye azụ ịma nna ọ correspond go ka ha si eme nke ha then taịm ahụ lu ichi ya azụ feku igi ya anyị anaghị ekwu na ije egote ya egota iburu ijegodi n'ahịa ma na onwere na-atụ gị ga-asị bụ na ijeri kpọnata gịnị alụsị ịma nkwu na ije egota ada egote ya egota mana ego nke ụwa akụ nke ụwa emego a na-ere ihe niile n'ahịa mmadụ ede egote ikenge egota nkunata ka a na-ekunata ya adị mbọsị ọ ga-anata be gị ị ga-esi oriri ijile gị ebi na igbuo ya ijile gị ọkụkọ igbuo ya ịkpọ mens kpọ ladies a na-enwe ọṅụ na alụsị gị bata ya bụ alụsị gị na ya ga-ayị wee lụọ lụni ọnya melụ na ikenge batabalụ be ndị ụmụ nwanyị na-eme eze nwanyị. Yes. Daalụ my dear. Alụsị ekwuru okwu alụsị alụsị dịgasị isi isi nwe
Mma gboo. Mba ka ba gboo na wo. Okay, na ya gboo na wo. That's so bad. Akola mama ka Robinag, nwa ya na nwa Robinag. Ụmụnne m nke Robinag a ka m si mata nna m si kụzili m. Nwaanyị adịghị nwa Robinag. Nwaanyị adịghị nwa Robinag with reason. Reason kpatara nwaanyị adịghị nwa Robinag bụ na ụfọdụ ihe gburu na Robinag nwaanyị ama nli ya. And Robinag ife eji edokwu ya ibu a na-akwanye di ya ụfọdụ ụmụ nwaanyị adịghị ebunwuzi ya. O nwere onye a ga-ekwawoziela Robinag kwadosie anya nwaanyị ekopụ tele ikpagara. Ịghọtago? Nwaanyị ekopụ tele ikpagara ibu ịkpọsi gị na nwere ihe na-eme. Mana ihe emebego na brain ya, ihe emebego na ntị ya, mebe everywhere. Ịghọtago? Dị ụtọ gịnị na akwakọ ili ya ihe ọma mbunwu. So ofu mkpịsị ngụ a ewepụtara n'arụ nwoke wee nyefee nwaanyị. Ana m enye ụmụ nwaanyị advice. Ị na-alụ ọlụ eze nwaanyị a nwere ike n'aka tinye dobe ebe aka gị jedebe. Agafekwana nwoke n'isi maka ọ bụrụ na ihe agwụ. Maka ịkpa ya agwụ akpa ya gị. Ịma na ọ na-eme. Ịghọtago? So my dear, nwaanyị ekwesịrị inwe Robinag. Robinag ada adụ n'ụlọ. Robinag na-adị n'ịkpa, n'ime ịkpa, n'ime ọhịa, far place. Ọma ndị dobe n'ebe ụlọ dị. Maka na ebe maka a na-edobechi ihe niile siri ike. Egbugodi mmadụ kpum. Ọ bụ for example na ndị na-eyuzu mmadụ wee na-eme ire. Egbuo mmadụ na Robinag nwere onye ya n'isi onye ahụ ntụ olesia. For example. Then Robinag short ọ bụrụ ihe nwaanyị ga-ebu maka nkwuru ihe nọ na ya ama na ego dị. Mana kịta ndị eze nwaanyị chanchara nchata emego Robinag adịbazie ma n'ime ụlọ dịbazie ma ebe ọbụla ibi edebelu gị Robinag si na nke a bụ nke nwaanyị na ọma nje na ihe agụ ka agwa anyị nri na arịshi. Okay, ụmụnne m unu kwadokwala akwado wee bụ ije ụda. Nnọọ na ụmụnne m ọ ga-abalị uru. Ihe ejigodo mmalụ m bụ mmiri ndụ nwaanyị bụ ife. Iji gosi na ọgwụgwọ ọya ka anyị nọ na ya na-ejekwa na mmiri. Ana m achụ aja ka m ji eme uvu. Ana m achụ aja na mmiri ọfụma. Onweghị mmiri m ada aga chụọ aja. Ibi River Niger ana m aga ya. Ma ọ bụ na agba afa n'ụzọ ndị gị ọ bụ na mmiri gị ka a si n'ebe a ka a ga-eje ya. Iwu bụ ya bụ nọ na mmiri. Ana m etiritikwa ọya dịgasị iche iche. Yes, like na-akọ mmadụ nsị ma ọ bụ atela ma ọ bụ ọkịrị mgbawa isi a ma ọ bụ ahụ ịcha ọkụ. Ụmụ ihe ahụ anyị na-agbakwa mbọ ya ike anyị. Ịghọtago? Ma ọ na-agba mmadụ agba ọkụ the person daa. Ana m agbakwa mbọ ike m nye onye ahụ ọgwụ ọ hafee nwụ. Ịghọtago? Ụmụ ihe protection na some protection na mama sị na m bụ expert. Mana ụmụ ihe some protection na bụ ihe ntọala ọdịnala Igbo. Ana m atikwa aka na ya. So ebe anyị bezike na-abụ deliver and healing, protecting and guiding. Ebe anyị nọ na ya. Daalụ ụmụnne m. Daalụ so. Daalụ. My dear. Ya wakwala anyị akara eji enweta gị. Okay. Akara eji enweta m nke m bụ n'isi kịta. Bụ 08062887723. Mmiri ndụ nwaanyị bụ ife anyị eji wee malia. Daalụ so. Daalụ my dear. Daalụ.